Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne nna Kristi, tata bụ ụka nke isii n'oge anyị na-echeta mbilite n'ọnwụ nke dị nwe anyị Jesu Kristi. Tata kwazi na ụka nke Amerịka na obodo nwabe Amerịka ka a na-echeta ndị nne n'ụzọ pụrụ iche. So anyị ji obi aṅụrị na obi ịfụnanya welu na-asị ndị nne niile Happy Mother's Day. Anyị na-ayọ Chineke n'isi unu niile, na-ayọ amalia n'ebe unu nọ, na-ayọ ka ọ na-agọzi unu na nnukwu ọlụ nke nchedo ezinụlọ nke unu na-alụ ụlọ anyị nwezila ọtụtụ ebumnobi ndị ọzọ ka anyị nata isi a na runye Chineke ebumnobi ndị ahụ niile. Ezinụlọ Tobias ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu eme nke Yukaristia nwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta ngwa Chineke ji ike niile. Ka Chineke jike dị na-emela anyị na ebere gbala anyị ndị aga ma duru anyị na ndụ ebebe. Otito dịrị Chineke n'elu kasị elu. Chineke pụrụ ime ihe niile, nye anyị obi ụtọ n'oge adị nsọ mgbe anyị na-eme emume iji sọpụrụ dị nwe n'anyị onye siri n'ọnwụ bilite. Biko mee ka emume ncheta mbilite n'ọnwụ nke anyị na-eme
kwa afọ meta ezigbo mkpụrụ n'ime ndụ anyị. Anyị yọrọ nka site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'ọrụ ndị ozi. Mgbe Pita batara, Cornelius zutere ya, daa n'ala n'ụkwụ ya, wee kpọrọ ya isi ala. Ma Pita kwulitere ya sị ya, "Bilie, abụ mmadụ dịka gị." Pita wee bido okwu Chukwu ya sị, "Ugbu a ka m na-aghọta n'eziokwu na Chineke abụghị onye na-asọ mmadụ anya, kama na mba ọbụla onye na-atụ egwu ya, nke na-arụkwa ọrụ ezi omume, ka ọ na-anara nke ọma." Pita ka kpuo okwu n'ọnụ mgbe mmụọ nsọ dakwasara ndị niile nụrụ okwu Chukwu ya. E nwere ndị Juu kwere na Kristi, sokwa n'agbụrụ ndị ebiri ugwu n'ebe ahụ. Ha na Pita soro si na Jopa bịa ebe ahụ. Ọ tụrụ ha n'anya nke ukwuu ịhụ na Chineke wụsara onyinye nke mmụọ nsọ ya ọbụna n'isi ndị mba ọzọ, n'ihi na ha na-anụ ka ndị mba ọzọ ahụ na-ekwu n'asụsụ dị iche iche, na-eto ịdị ebube Chineke. Pita kwuru sị, "Ndị a anatala mmụọ nsọ otu anyị natara. Mmadụ efu ọ pụrụ igbochi iji mmiri mee ha mmiri Chukwu? Mba, ewee nye ike ka emee ha mmiri Chukwu n'aha Jesu Kristi." Emesịa, ha rịọrọ Pita ka o binyere ha ụbọchị ole ma ole. Okwu nke osebruwa Onyenwe anyị emeela ka mba niile hụ ike nzọpụta ya. Onyenwe anyị emeela ka mba niile hụ ike nzọpụta ya. Onyenwe anyị emeela ka Onyenwe anyị emeela ka mba niile hụ ike nzọpụta ya. Mba niile hụ ike nzọpụta ya. Kwerenụ Onyenwe anyị ukwu ọhụrụ, n'ihi na ọ rụọla ọrụ ebube. Aka nri ya na ogwe aka ya dị asọ ewetarala ya nzọpụta. Onyenwe anyị emeela ka mba niile hụ ike nzọpụta ya. Onyenwe anyị emeela ka amata nzọpụta ya. O meela ka anya ụmụ mba hụ ikpe nkwụmọtọ ya. O chetala obi ebere na ikwesị ntụkwasị obi nke o mere maka ụlọ Izrel. Onyenwe anyị emeela ka mba niile hụ ike nzọpụta. Akụkụ ụwa niile ahụla nzọpụta nke Chineke anyị. Ụwa niile, kwere na Onyenwe anyị ukwe aṅụrị, gụọ na egwu, kwebe n'ukwu otito. Ka mba niile hụ ike nzọpụta ya.
Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi mbụ nke Jọn dị nsọ dere: ndị m hụrụ n'anya, ka anyị hụrịta n'ibe anyị n'anya, n'ihi na ịhụnanya si na Chineke pụta. Onye ọbụla nwere ịhụnanya bụ nwa Chineke, ọ makwara Chineke. Onye na-adịghị ahụ n'anya amaghị Chineke, n'ihi na Chineke bụ ịhụnanya. Otu a ka Chineke si gosi ịhụnanya ya n'ebe anyị nọ. O zitere nwa ọ mụrụ naanị ya n'ụwa ka anyị wee dị ndụ site n'aka ya. Otu a ka ịhụnanya ahụ dị. Ọ bụghị na anyị hụrụ Chineke n'anya, kama na Chineke hụrụ anyị n'anya wee zite nwa ya ka ọ bụrụ ihe jụrụ ya obi maka mmehie anyị. Okwu nke sebụwa. Onye ọbụla hụrụ m n'anya na-ejidesi okwu m ike, Nna m ga-ahụ ya n'anya, anyị ga-abịakwute ya. Onye nwe anyị nọnyere unu. Ọgụgụ nke a si n'oziọma dị nsọ nke Jọn dere. Jesu gwara ụmụazụ ya sị, otu nna m si hụ m n'anya ka m si hụ unu n'anya. Nọgidenụ n'ime ịhụnanya m. Ọ bụrụ na unu edebe iwu m, unu ga-anọgide n'ime m. Ịhụnanya m dịka m si debe iwu nke nna m wee nọgide n'ịhụnanya ya. Agwara m unu ihe ndị a ka ọṅụ m wee zuo oke n'ime unu, na ka ọṅụ unu wee zukwa oke. Nke a bụ ihe m nyere unu n'iwu, ka unu hụrịta ibe unu n'anya dịka mụ onwe m si hụ unu n'anya. Ọ dịghị onye ọbụla nwere ịhụnanya nke karịrị nke a, na mmadụ ga-atụfu ndụ ya n'ihi ndị enyi ya. Unu bụ ndị enyi m ma ọ bụrụ na unu edebe iwu m nyere unu. Anaghị m akpọ unu ndị ohu ọzọ, n'ihi na ohu adịghị ama ihe onye nwe ya na-eme, kama ana m akpọzi unu ndị enyi m, n'ihi na agwara m unu ihe niile m nụrụ n'ọnụ nna m. Ọ bụghị unu họpụtara m, kama ọ bụ m họpụtara unu, wepụtakwa unu iche ka unu jee mịa ọtụtụ mkpụrụ, ka mkpụrụ unu wee dịrị gawa. Nke a ka a ga-eme ka nna m wee nye unu ihe ọbụla unu rịọrọ ya n'aha m. Leenụ ihe m na-enye unu n'iwu, hụrịtanụ ibe unu n'anya. Oziọma nke osebụwa.
Amen. Amen. Tata bụ ụka nke isii n'oge emume nke mbilite n'ọnwụ nke dị nwe anyị Jesu Kristi ka nsi kwu na mbụ. Tata n'ụzọ pụrụ iche ka anyị na-etu ndị nne afa, ka anyị na-ekene ndị nne n'ụzọ pụrụ iche maka ọlụ nke ha na-alụ n'ezinụlọ anyị dị iche iche. Ndị nne mama, tata ọ bụrụ ụbọchị unu. Ndị nne mama, ọ bụ onye ga-abụ mama? Ọ bụ onye ga-abụ mama? Nne m, ihe dị mma ka m ga-emere gị. Anya ma onye ọma, onye ọ ga-adịrị mma, onye ọma. Nne m, ihe dị mma ka m ga-emere gị. Onye ọma, onye ọma, onye ọ ga-adịrị mma, onye ọma. Bishọp onye mụrụ ya, ndị sista onye mụrụ ha, Farakọs onye mụrụ ya, Ivansi onye mụrụ ya, Zuru onye mụrụ ya, Dọkịta Nna onye mụrụ ya, Ibe onye mụrụ ya, Sanweke onye mụrụ ya, Egwim onye mụrụ ya, Walter onye mụrụ ya, Uche onye mụrụ ya, Nwabeze onye mụrụ ya, onye nna onye mụrụ gị. Nne m, ihe dị mma ka m ga-emere gị. Onye ọma, onye ọma, onye ọ ga-adịrị mma, onye ọma. Mama m, ihe dị mma ka m ga-emere gị. Onye ọma, onye ọma, onye ọ ga-adịrị mma, onye ọma. Amen. Ndị nna unu nwe aka ahụ. Anya m ekenekata unu kwụsị. Anọ dị ka Chineke ọmakwa wee mekwa ihe ọgụgụ agụgasịrị tata. Ọ bụrụ maka ịfụnanya. Love, ịfụnanya. Okwu a bụ okwu anyị na-ekwu mgbe niile. I love you. Mana ịfụnanya abụrụ ihe a na-ekwu n'ọnụ sọsọ, maka na Chineke bụ ịfụnanya. Kedu ebe Chineke bi? Chineke bi n'obi anyị. Aso na ịfụnanya bụ ihe na-esi n'obi eme gịnị apụta. Ọ bụrụ ihe dị n'ọnụ. Chineke fụrụ gị n'anya rinne, Chineke fụkwazịrị m n'anya. Mana mgbe ụfọdụ anyị adịghị aghọtacha ma ọ kwetacha na Chineke fụrụ anyị n'anya. Maka gịnị? Maka na mgbe ụfọdụ na anyị na-compare another person's blessings with our own. Mana ngọzi Chineke nyelu gị erika ka mmadụ. Chineke fụrụ gị n'anya, and ikweta na Chineke fụrụ gị n'anya, o mewe gịnị? O work back for you. Mana ọ bụ na ikwetara na Chineke fụrụ gị n'anya, everything will look like negative for you. Ihe melu mgbe ụfọdụ na anyị adịghị aghọtacha ịfụnanya Chineke bụ na anyị na-eje welu ihe anyị chelu nọọ ngọzi Chineke nyere onye ọzọ welie na-ayọ ka ọ bụrụ nke anyị.
na ihe ọma ahụ mekwuziela anyị, we don't even appreciate our own blessings. We appreciate the blessings of another person in place of ours. Ị nwere ike mgbe ụfọdụ Chineke a na-agọzi gị in different aspects. Iwe ya na ọ dị normal. After all, o kwesịrị ịgọzi gị. Ọkwe? Mana enwezie ka Chineke si melu nwanne gị nwaanyị, maọbụ enyi gị nwaanyị, maọbụ enyi gị nwoke, ma nwanne gị nwoke, anya gị maka mmadụ nke a ji bụrụ mmadụ, anyị nwere oke akpịrị. Akpịrị ga-eme gịnị? Atọ na nri onye ọzọ. Ịnelekwa ihe ga-afụ na ọ dị n'ụmụaka. Enwere ike etiechala onye ọbụla ofe mgbe epelu mpe, mgbe anụ bụ anụ, ọbọzụkwa kịta maka kịta ejizi anụ eme nri. Mana mgbe nke anyị anụ bụ gịnị? Anụ. Mgbe ọzọ na ịtara anụ ike na Chineke ọfụma. Enwere ike ebupụta nri etinyelu nwanne gị, tinye nke gị. Ihe izi ị ga-eme bụ anya ga-eje na nke ka ị malụ saiz anụ nke. Then ọ dịzie ka anụ nke o buru ibu karịa nke gị, efe gbalụọ iru. Mana ị nwere ike ịma amazi na anụ ahụ dị na nke bụ gịnị? Ọkpụkpụ. Anụ kootu onye ya abụ na nke gị bụ sọọsọ uru, mana bikos na ifugo na anụ nke onye a dị ka o buru ibu, anya ga-eme gịnị? Eje na nke ọsọ gị tiwapa akwa chi na ụkwụ enu ibebe. Ọ bụla ya bụkwa ihe anyị na-eme ma n'okenye. We look at other people's blessings, not knowing that we are so blessed. Chineke fụrụ anyị n'anya rinne. Mana ebe okwu dịzi abụrụ dị ịfụnanya Chineke nyere anyị, na kedụzie etu anyị si efu Chineke n'anya? Kedu etu anyị si efukwazi mmadụ ibe anyị n'anya? Do we love? Anyị ọfụlụ mmadụ n'anya? Kedu ka ịfụnanya anyị dị? Kedu ihe na-eme na ịfụnanya anyị na-eri mperi? Ọnọdụ ka ezinụlọ anyị nwechara. Ịfụnanya anyị na-eri mperi rinne because of selfishness. Selfishness. Self. Sọsọ m. Ezinụlọ a na-ebi ọfụma, onye ọbụla ga-adị involved. Nwoke ga-adị involved, nwaanyị ga-adị involved. Mana ebe onye ọbụla adịrọ involved, then enwere selfishness in ya. Everybody has to be part of the growth of the home. That is where love is. Mana ebe ọbụla a na-eme nke a bụ nke m, nke a bụ nke gị, nke a bụ nke onye a, nke a bụ nke onye a, ịfụnanya na-atọ atọ adadị ebe ahụ. Ịfụnanya miri emi adadị ebe ahụ. Ihe ọzọ na-emekwa na ịfụnanya adịghị emi emi bụ obi ọjọọ. Enweghị ụbọchị nkọlụ n'ihe a n'akụkọ maka not saying I am sorry. Ọ na-emebi ihe rinne. Ana mgbe ụfọdụ ndị na-ege advice from, ana m eji akụkọ this my relative welu malụ na ihe ahụ na work eziokwu. Onye na-ege ntị, the people you listen to, ndị ọbụla nwelu ntị ga nwelu nnukwu influence on your life. Ọ bụ na ezigbo mmadụ nwee ntị gị, onye ahụ ga-eli dị gị to some positivity. Onye obi ọjọọ nwelu ntị ga, ọ ga-agwakọta gị ihe ọ bụgodị na ị nwere ezigbo obi ahụ eme gịnị? Atụgharịa. O wee bụrụ this relative of mine, ya na die na-ebi mgbe ha bidochara ọfụ, mana die na-emekwa okomoko rinne, nyanwa na onwe na-esitụkwa obere ọnwụ nke o ji bụrụ nwaanyị. Ọgwụ ụmụ nwaanyị na-esi ọnwụ rinne. A ga na-esi ọnwụ ka ọ dị ka mmadụ na mmadụ nọ. A ga na-esitụ ọnwụ ka ọ dị ka ihe kwu ka a na-eme. So nyanwa na-esitụkwa ọnwụ maka na ọ na-azụ onwe. So because na ọ na-esitụkwa ụmụ kirikiri a, so enyi nwaanyị ekọbụgo m aka before, but ọ na-abụ my reference point to who you listen to. Mgbe ha enyi nwaanyị gafetara ọsịa ọkwefuru ụmụ nwoke na na-eso ha bọmba to bọmba. Ọ bụ na isoro di gị bọmba to bọmpa na ruo ma afọ nata gị, na isoro bọmba to bọmpa wee nwee ike kwụsị ya.
so onye nwa na onwe ekwelukwa n'ihe etu ahụ. So ya na di nọla na-eme everyday a na-anụ, everyday a na-ekuni, everyday a na-anụ, everyday a na-ekuni. We say to a bigide, we look at a point. There was one accident. I think all the armed robbers, they shot him in Lagos. We hit, he almost slap by Juludia. Motor somersault or flip from part of the slab to the other road. Coincidentally, I was in Lagos then, with Netia. She was so relaxed. You might go near Igbo, I can't be now say, hey, you my coga there. He felt not very calm, very relaxed. Hey. So onye biazile se mmadụ ndo ajụba gị ga-ata anụ ka ehi ga-eme iribe ebe bịara okwu chenjie mana emebeze ihe na mesịa oyibe akwa ụjụ. So one of the days ka ọ sị na wee jebe enye nwaanyị ahụ na-asị ya na ụmụ nwoke na-adọpụ ha ntị na ọ bụ na ịdọpụrụ ya ntị na ọ ma anụ ihe. Ọ bụ na enye nwaanyị ahụ, sorry, na ojebe enye nwaanyị, ọ bụ na enye nwaanyị ahụ na di na-enwe nsogbu. They were all young ladies then. They were still in their late 20s, early 30s. I think late 20s, early 30s. No, late 20s, not even early 30s. They were in their late 20s. Ọ bụ na enye nwaanyị ahụ na di na-eso okwu, enye nwaanyị ahụ wee sekpụrụ ana na-ayọ di ndo. Whatever was the problem, I don't know. So Manakofuzire onye sekwana, she was so shocked to the whole the humanly possible. Osi ya when I be that day, no dia kwaya be that day, niebe nuriano wa. In fact, that was the first time she mourned her husband. Osi, now it dawned on her. Now for the 8 years yana woka bilinuno, nieme perono. I am sorry. No say I'm going on young me henese. O me henese come on my hug my manyeri ola. My botoba. Obulu who has her ears. Who you listen to influences you. Chobande flogenanya and tell people the truth of life. Tell people the truth of life. Let your friend be able to lean on you. Yes, this is my friend. Owedu banyanye no kanne tata. Ndị nne Chineke gọzie unu. Ọnụ bụ isi ihe niile a na-eme. Ewepụ unu mmadụ amadi unu multiply n'ihe niile nọ n'ụka. Chineke nyere unu nnukwu ọlụ. Anọlụ abụọ ọlụ onye Chineke fụrụ n'anya to be co-creators. Ana mgbe ụfọdụ anyị na-neglect ghọta ya na anyị amụgo nwa ọbụlụ mana ihe olulu erika. And apart from nke unu mụrụ amụ, unu nwa bụ ndị na-anọchọ akọlụ Chineke in different forms. Nnukwu ọlụ ka unu na-alụ, and tata we want to appreciate all of you. Ụmụ nwanyị the solution based. Onye na-eme mgbe ụfọdụ enwere etu ọ ga-abụ ọ dịlị mana ịmago na ihe na-echenji kịta maka na onye ọ na-achọzila ibe American. Mana ọkwefulu obodo mebie ụmụ nwanyị ka a na-achọ. Ihe ga-agbagịghalị bụ ịpụta ebe ha na-eme meeting. Ịpụta ebe a na-eme meeting ụmụ nwanyị. Ị ga-eche na enwe ndị alapụla ahịa. Mana gịnị ka m na-agwa gị ha? Don't mind my language, mana eziokwu. Maka ụdị mkpọtụ ị ga na-anụ ebe ahụ. Ime ekweta that these people will come up with something. But every meeting now, they come up with the best solution on earth. Jenene church in Nigeria by Tata. Those churches will never be there. It's virtually not possible. Na father na elini na nalube father tata. Kendi na aluya umuwanyi.
mana ije ebe a na-eme meeting eji alụ ihe ahụ ime ekweta that they will come up with something great like that, but they do. We gosi m na unu nwere solution to everything. Anya ka m ji etinye ezinụlọ anyị n'aka unu n'ụzọ pụrụ iche. You are solution based. Unu ekwena ka ezinụlọ anyị mebisia. N'ebe na ezinụlọ Amerịka anyị, nke anyị ji bụrụ ndị Igbo, anyị na-edi ihe, anyị na-enwe ndidi na-edi. Nke ihe anyị ji edi nwe ihe anyị ji edi ihe bụ anyị nwere value for ụmụaka. Ndị ọcha nke ha dị iche, ha mụọ nwa ọ na-elu 18, ndị ga-achụpụ ha, ndị ga-akwapụ. Anyị adịghị eme etu ahụ, maka na anyị nwere value for ụmụ anyị mụrụ amụ. And ebe anyị nwere value for ụmụ anyị mụrụ amụ, ka anyị jigidesi ezinụlọ anyị ike etu ọbụla ọdịnala. For the sake of these kids, ka ihe na-akpọtụ n'obodo onunwa rapụ ịbanye na be anyị rinne, maka na ọ banye ọ ga-emebili anyị ihe. We don't have the same thought, we don't have the same system, we don't have the same culture. Ka anyị were obi ndidi ahụ, the solution based ahụ Chineke kenyere anyị dịka ụmụ nwaanyị Igbo, ka anyị were ya wee na-ebi. Ọsị abụgodu na ọ na-akpọtụ ọkpọtụcha, emecha ọ ga-eme gịnị? Ọ ga-adị mma. Biko ka anyị welu na ekpele welu na-ebi, ka anyị welu na obi ndidi welu na-ebi. I know sometimes it can be very frustrating, mana for the sake of ụmụaka niile a Chineke nyere anyị niile, ka anyị na-enekwasị ha anya n'ihe ọbụla anyị na-eme. Ndị nna masị ka Chineke gọzie unu, ka nnukwu ọlụ nke unu na-alụ n'ezinụlọ anyị, ka Chineke were gbaa unu ume. Unu na-agbani, unu na-afụ n'anya n'ụzọ pụrụ iche. Ofu ihe na-surprise chambụ how selfless unu na-adị in giving. Ị ga-afụ onye nwere ike zụọ ụmụaka 5, 6, 7, 8. Sometimes you wonder etu o si zụọ ụmụaka niile ahụ. Mana gịnị ga-eme? Mgbe ụfọdụzi nne ahụ ma okenye, if na ụmụaka 8 ahụ will not even be able to take care of that mother, one single person. Mana ọ bụ onye a nekọtara ụmụaka 8 anya. Mana onye ahụ mezie okenye, mmadụ 8 ahụ will not even be able to agree on anything about their mother. Nyebenụ onyinye ịfụnanya Chineke nyere unu. Unu ekoropụna, ka Chineke gọzie anyị niile na mbọ niile nke anyị gbaa n'ụwa anụnwa na ọma anyị n'iyi. Ọlụ niile nke unu na-alụ n'isi ụmụ unu niile, ọma ananata unu n'iyi. Onye ọbụla zụrụ nwa ya, zụọ ya ọfụma. Ụmụaka ahụ ga-azụ niile n'afa Jizọs Kraịst onye nwe anyị. Udo dịrị unu. Ekwe m n'otu Chineke.
ekpele nke ndị kwelụnụ mmadụ ịtọ ga-edu anyị na ekpele. Chineke onye fụrụ anyị n'anya, anyị na-ekene gị maka ngọzi gị niile. Anyị na-ewelụzi ọtụtụ ebumnobi anyị na-erunye gị n'aka wee nwee nchekwube na ị ga-aza ekpele anyị. ka m natazie isi ya na runye Chineke ebumnobi ndị ọzọ niile. Ihe ndị a niile ka anyị yọrọ maka onye ga-emela anyị karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị.
rịọba na ụmụnna m ka aja mụ na ụnụ na-achụpụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nụ. Onye nwe anyị, ị kpọọla anyị ka anyị bụrụ ndị na-eso gị, ị sachapụla anyị mmehie anyị niile. Biko nara arịrịọ na onyinye anyị na-ehunyere gị, mee ka anyị kwesị ịnata ihe ọgbụgba ndụ nke nnukwu ịhụnanya gị. Anyị yọrọ ka site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye lụdọ welite n'obi eno ka anyị nye n'ụdị nwere Chukwu anyị ya ekene. Kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-etogo oge niile o sebụrụ ma ọ kacha mba n'oge ugbu a, mgbe Kristi onye bụ Paska anyị na-abụzi ihe ejiri chụọ aja. Ya bụ ezi nwa atụrụ onye kpochapụrụ njọ nke ụwa, onye jiri ọnwụ ya wee merie ọnwụ anyị, wee si na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebebe. N'ihi nke a, anyị na-eso igwe ndị mama niile nke n'igwe na-eto ebego oge niile na-asị: na ịdị nsọ ezie nsọ gị na-eto ihe ndị bụ nsọ. Anyị arịọ ka ido onyinye ndị a nsọ site ịrụkwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunya n'ọnwụ, nke o jiri aka wee nara o were achịcha nye gị ekele na otito nyawa ya, nye ya ụmụazụ ya sị: naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka unu. Otu akwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otuto, bunye ya ụmụazụ ya sị: naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe. A ga-agba ya n'ihi nna n'ihi mmadụ niile, ka e were gbaala njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi, bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya. Gozie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Nicholas na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwe wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, na ndị apọstọl na ndị nsọ gị niile, ndị mere uche gị o wee keta ndụ ebebe. Ka anyị sorokwanụ ha niile na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile ekere eke na-esonye bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na-edikọ n'otu nke mmụọ nsọ,
na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otuto niile site n'ụwa ta ụwa niile. Nna anyị nọ n'eluigwe, zọpụta anyị, anyị na-arịọ gị, osebụrụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ga-azọpụta anyị niile na njọ oge niile, anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-arapụrụ unu, udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe. Udo nke ose bụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu ekele nke udo. Ndị nna Kristi, na-enu nwa atụrụ nke Chukwu, na-enu onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa anyị niile nwekwa n'isi ọma, bụ ndị afọ n'ori nke nwa atụrụ Chineke. Ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile wee rue na ndụ ebebe.
Chineke pụrụ ime ihe niile, nna dị ebighị ebi, ekwadola anyị maka ndụ ebighị ebi n'ime mbilite n'ọnwụ Kristi. Biko mụbaa n'ime anyị mkpụrụ ọgbụgba ndụ nke mbilite n'ọnwụ Kristi. Onyekwa n'ime obi anyị ike sitere na nri nke nzọpụta anyị. Anyị yọrọ nke a site na Kristi Onyenwe anyị. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Ndị nne mama. Ndị nne mama. Ndị nne mama. Unu mana tata bụ ụbọchị unu. Onye na-anya ọfụ na ndị nne zuru oke kwado akwado na their uniform. Biko kọọrọnụ ndị nne aka. Kọọrọnụ ndị nne aka ọfụma. Ihe niile a na-eme tata bụ maka ndị nne. Ihe niile a na-eme tata. Ndị ọsha dị ready. Fada apụtago. Fada ndị nne kwadokwa na-akwado ka fanye onyinye wee too kene Chineke na-edobe ha, na-enye ha ike ha ji eji ezinụlọ aka. Maka ka isi kwu n'okwu Chukwu, without ndị nne, ndị nna bụ just gịnị? Chaff. Eziokwu ka m na-ekwu. So biko ndị nne, unu ga-akwụrụ ọtọ. Anyị agọọla unu egwu, unu ewere onyinye unu na-etinye na collection ndị ushers na-ebugharị. Ha welụsịa the collection, unu akwụrụ ọtọ ka etu anwa ka Fada gọzie unu special blessing before announcement continue. Otito dịrị Jesu. Ndị nne, ndị nna unu anọkwa ya? Sweet mother, sweet mother, for this suffering you suffer for us. Sweet mother, I never forget you. For this suffer when you suffer for me. If you follow Mama Mary, you got the post. You got dengue, you got the post. If you follow Mama Mary, you got the post. You got the dengue, you got the post. Dinna, what is going on, Dinna? Mary, you got the post. You got the dengue, you got the post. If you follow Mama Mary, you got the dengue, you got the post. If you follow Madame Mary, you got the post. You got the dengue, you got the post. Hey, Mama Mo, aga mejigene wekele Mama Mo, ezibonne. Mama, memere yinendure Mama, ezibonne. Mama kemo, agamemere niwekele Mama, ezibonne. Na apụtane ka unu na-ewere ihe na unu ofu seat by seat biko. Agamemere niwekele Mama. Anyị ga-eji
n'iwe kelee mama m ezigbo nne mama m aga m emere niile mere mama m ezigbo nne mama m aga m eji gị n'iwe kelee mama m ezigbo nne if you follow Mama Mary, you go the post, you go the dengue, you go the post. You go the post, you go the dengue, you go the post. If you follow Mama Mary, you go the post, you go the dengue, he go the post. Go the post. If you follow Mama Mary, you go the post. He go the dengue, he go the post. Mama, aga m eji gịnị wee kelee mama m ezigbo nne mama m ezigbo nne mama m aga m eji gịnị wee kelee mama m ezigbo nne mama m aga m ekwere n'iwe kelee mama m ezigbo nne ngwa ndị nne kwuru n'ọtọ for your blessing, your special blessing. enyemaka anyị dị n'afọ dị nwanụ onye kere n'igwe n'anya Chineke bịa gọziela anyị ndị nna anyị, gọzie n'ọpụpụ ha, gọzie mbata ha, gọzie mbọ niile nke ha na-agba n'ụwa n'ụwa, nyere anyị ha arụ isi ike, nye anyị ha obi ndidi, nye ha obi ha ga-ejiwe na-anagide ọnọdụ ndụ ha niile, gbasie ha niile ike ka ha wee na-alụ nnukwu ọlụ n'ụwa gị bụ Chineke kenye ha n'aka. Nyekwazi anyị ezigbo ụmụntakịrị nke ga-abụ ha lụsịa ọlụ n'ụwa nke ha na-alụ, ka ụmụ ha baalụ ha uru, ka ụmụ ha nwekwa n'ike nedo ha anya, ka ọ ga-abụ ha lụsịa ọlụ ụwa niile enwe ike binyelu gị na aṅụrị ebebe n'eluigwe site na Kristi Onyenwe anyị. Amen. Ka Chukwu gọzie unu niile, Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Otuto dịrị Jesu, otuto dịrị Jesu. Ụma na ihe setụlụ ndị nna anyị apart about their mindset to recognize the place and time ihe na-eme na family and how to combat it in a positive direction. And the Ninani are the people that give honor to whom honor is due, for us to assess our own blessings from the Most High. Without ndinne kafarasi weku small from Noka, also Noka and Nigeria, Manoka and Keba. Without ndinne, all those blessings that we receive due to the honor that ndinne give to the Most High, that blessing is very difficult to collect and accept in the family. So ndinne, we hold you highly in a very high place in our hearts, not minding my everyday anye nekwe ma anye nemeputia no mume ma ya na say I love you, ma nya da say I love you.
biko anyị na-ekene unu every day. Biko kokwanụ ndị nne aka again. Ndị nne biko ana m asị unu anyị na-enye unu rain check this year because of the pandemic anyị nọ na because the church did not allow us to gather and we cannot disobey or sin to disobey the church because ihe a bụrụ ihe ofu onye na-eme, ihe a ihe church na-eme. Whatever we do is regarded as the church is doing it. That is why I na-asị unu were unu this rain check. We will dance on this next year twice in Jesus' name. Unu obi amapụ n'unu. Aizu ka eme. Ọ ga-adị mma na ndị Igbo si na ife riro taa a ga-eri echi. And na ọnwụ egburu nyawa ihe na oye eri ihe gbara agba. Biko welụnụ anyị ka obodo si wee dị kịta iwe ewe n'unu. Ọ biko ka anyị na-ayọ unu biko in Jesus' name. Sister Margaret Mary Nando Tue, daughter of divine love, unufufa n'ụka faji ofela wee na-asị onye ọwụna go hara ifo ka ọ gbaa mbọ weta the stub ịchọ iwin ihe dị na raffle. Ị ga-submit na the stub so that ka egwubie ka e wee nweta your own stub inside. Sister is here in the church today. Biko ka unu mee gịnị nye na ya stub unu ọkwa unu na-ejiri ya bịa tata ka unu wetie next Sunday. Oge elu sister aka ma ọ bịara ebe a ma ọ bịara ebe a. Biko otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Ndị ụka na-asị na annual Catholic appeal is once again in progress. Biko ka unu welo bulletin or envelope pledge as usual. A na-ekene unu na nke unu mee ka unu chetakwa na-eme every day. And the summer Christmas tree circle is still ongoing, $25 each circle. Biko onye gbambo ka ogolo 1. Anyị enwe birthdays. Anyị enwe birthdays. Oh, sister nwe. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Master. Happy birthday to you. Biko, I almost forgot the second collection. Amara mune tinyeria ene manya fu envelope mnenu table. Biko ndika ji envelope ha, let them put it. The usher biko ki ga around ka eweta the second collection. Ndi ji envelope ha and ndi jikwa na cash ha maka expenses of the church. The next Sunday second collection will be for diocesan communication expenses. Okwa that announcement mere nji wee cheta nka biko onye ọbụla tinye envelope ye na unu ma na ihe a na-eme nke this today bụ for fuel expenses of the parish. Biko ka onye ọbụla tinye envelope ye na collection box. O mere escape m mgbe nji wee kwube nke ndị nne. Anyị enwe anniversaries. Biko na-etinye na ka ọfa na-agbagote, na-etinye na envelope unu ka ha na-agbagote. Enwere anniversaries. Enwe ndị bịara ụka ọfụ, first time church, first time you come into church. Ka hasikwa ndị nne again, ndị nne mama, ndị nne mama,
ndị nne mama gbasapụ n'iru, ndị nna kwadoro unu n'ụlọ fakwem nkwa nke anyị na-eme n'ọra ga-adị next year. Biko unu egbu n'anya.